ga-eji m ọjị a na-ekene gị n'isi ụmụ Igbo n'isi Biafra were na-abụ abụ were na-asị gị Chukwu wezụga ya n'ime m Chineke wezụga ya n'ime anyị wezụga ya n'ime ụmụ Igbo Chukwu wezụga ya n'ime anyị ihe ahụ ga-emekwa ka anyị ghara ịdị ndụ wezụga ya n'ime ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime anyị eze wezụga ya n'ime ụmụ Igbo Chukwu wezụga ya n'ime anyị nna wezụga ya n'ime m eze wezụga ya n'ime ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime Chukwu wezụga ya n'ime anyị eze wezụga ya n'ime anyị nna wezụga ya n'ime anyị eze wezụga ya n'ime anyị ha n'Igbo na-ata afụfụ nna wezụga ya n'ime anyị ọnwụ ike dị na be anyị nna wezụga ya n'ime anyị okwu n'ụka n'aka nri n'aka ekpe nna wezụga ya n'ime anyị ihe ahụ ga-emekwa ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime anyị ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime anyị okwu n'ụka niile eze wezụga ya n'ime anyị igbu mmadụ aka nri nna wezụga ya n'ime anyị aka nri n'aka ekpe a na-egbuzi mmadụ na-egbunu eze wezụga ya n'ime anyị Chukwu wezụga ya n'ime anyị ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime anyị ihe ahụ ga-emenụ ka anyị ghara ịfụ Biafra wezụga ya n'ime anyị